Alright, we'll continue with the Igbo, but now we'll be looking at iti iwu na ịrịọ arịrịọ. That is iti iwu na ịrịọ arịrịọ n'Igbo. That is command and the request in Igbo language. Okay? Iti iwu na ụzọ dị mfe n'Igbo, as giving simple command in Igbo. You know what command is. Okay? In Igbo language, although there are some words like pụọ, bịa, erila, akwụla, and so on and so forth, which are used to express command to emphasize. Okay, you have example of them here. Number one, pụọ ebe a, go out of this place. The next one, bịa ebe a, come here. Ị ga-eririri nri ahụ. You must. Ị ga-eririri nri ahụ. Yes. Ị ga-eririri nri ahụ. You must eat that food. Alright, so I'll be reading in Igbo from number 4 and you'll be responding in English. Let's do it this way. I'll be reading in Igbo, we'll be responding in English. Okay, let's go from number 4. That is IV. Erila. Abịakwala ebe a. Ekwula okwu. Mechie ọnụ. Bịa ugbu a. Si ebe a pụọ. Number 10, that is X. Kwụsị ebe ahụ. 11. Kwachie ụzọ ahụ. 12. Kwuzoro ọtọ. Kwuzoro ọtọ. Guzoro ọtọ. Okay. 12. Sekpuru ala. Sekpuru ala. Okay. The next one. Pụta ebe ahụ. The last one. Gawa ebe ahụ ugbu a. Okay. That's that. I believe I've grabbed what you're supposed to grab here now. Now look at ịrịọ arịrịọ dị mfe n'Igbo. That's making simple requests in Igbo language. Ịrịọ arịrịọ dị mfe in Igbo. In Igbo language, the words of request include, look at the words you can use to do requests, include biko, mmono, to, and so many of them. So as we are reading the examples now, you get better understanding. Look at the examples here. Okay, biko, nyem iko gi. English, please give me your cup. Bịanụ echi, please come tomorrow. Ewelanụ iwe, do not be annoyed or angry. Buru ya, no, carry it, please. Gbazinyetụ m akwụkwọ gị, please borrow me your book. So gbazinyetụ means borrow. Gbazinye means borrow. Tum means please. Bịa rie enu nri gị. Okay. Bịa rie enu nri gị. Bịa rie enu nri gị. Come and eat your food, please. Alright, so if I be reading number VII, you'll be responding in English. I believe you can see it. I'll be reading from VII, you'll be responding in English. Wetaranụ m ego m. Wetaranụ m ego m.
respond. Okay. Biko gbaghara. Biko gbaghara. Okay, the next one, next one. Werenu ya gawa. Please go with it. That's where I read now. Werenu ya gawa. Please go with it. Okay, from number X. If I read, you respond in English. Biko bịa n'elekere m asaa. Biko bịa n'elekere asaa. Biko bịa n'elekere asaa. Unu egbula ya. Unu egbula ya nụ. Okay. The next one says, Biko nye ya ọzọ. Biko nye ya ọzọ. Bịa n'ụlọ anyị biko. See, translated in English there. Come to our house, please. Bịa n'ụlọ anyị biko. Okay, the next one says, Biko erila nri ahụ. Biko erila nri ahụ. The last one, abakwala ebe ahụ biko. Abakwala ebe ahụ biko. Okay. So this is where we'll stop. Subscribe to the channel. Share it. Thank you very much. If you have any question, do well to ask in that comment section. Thank you very much.